N'ụzọ ka ịlacha aka dagwụkwa na-agwụ. Ọ pasara nwanne ya nụ. Ahụ, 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 ahụ. Kedu nke na irugo ịma na onye nwe ebe a nwere ike ịbụ nnukwu ọgaranya nọ na ndọrọndọrọ ọchịchị? Maka gịnị ka iji bụrụ Thomas Ọlụka? Ebe a bụ ebe ọ denyere m n'akwụkwọ na m bịa na ara kpam na ọbịa dị ife a. Ebe ọ na-abụ be Ikechukwu, Ikechukwu ga-asị gị n'ebe ya na-ekpochasị ahịhịa ma ọ ebe ọ na-enye nkata Ka nri. anyị bagodu n'ime. Jiri nwayọ na-abịa, onwe ike kịta ọbụla bataba. Ee, jee kpọọ Ikechukwu gị bịa. Batagodu. Nsị gị kpọọ Ikechukwu gị bịa. Ọ mgbe e boro m ori n'obodo a ka ya ya ekpere. Ị ga-abatanwu n'ime ka ịchọ ka m mechie ụzọ a kịta? Bata n'ime, Mr. Tom, Thomas Ọlụka. Ebe a bụrụkwa be Ikechukwu o. Amakwa m ihe m ji agwa gị okwu a. Ya kwa na ịkpọchiri ụzọ akpọchi, kpọpekwa ya maka m mara ka m si ewere ụkwụ nwa m wee garie. Ọ bụ ọ bụ na isi na ọ bụrụ be Chukwu ka anyị na-ekili n'anya, ka anyị mazi ma Ikechukwu a ga-apụta ma na Ikechukwu ama apụta. Hey! Lekwe na Ikechukwu. Lekwe na Ikechukwu. Lekwe na Ikechukwu. Kuba. IKO nwa mama. Kaka. IKO onye kere. Lekwe na Ikechukwu. Lekwe na Ikechukwu. Kaka. IKO nwa mama. Ego m nọ na ndị ọbịa ebe a. Ị na-achịgharịsị agbada, ọ agbada ọka gị ka i jere. Ị ka na-emekwa omume ya. Ị ka na-emekwa. IKO nwa mama. Nwanne, enwe ka onye nkịtị okwu a kịta ka isi bụzi nwa bọyị. Ya ga-awụ ọgba agbada ọka gị. Ya ya bụrụ na ee imecha gị eyipụ ya. Biko jee yipụ akwa gị bịa gị gosi anyị ebe ebe ibi. Ka anyị malụ ka anyị saa na echizi ka e waa anyị n'ọlụ. Ka anyị lụba. Kuba na-enegodo nnọọ. Nwee ike ịnenesi onye dị otu ọ dịghị ka ọ ka bụ nwa bọyị. A na-etofe odibo etofe. Nwanne, Ikechukwu anyị maara abụrụzi Ikechukwu. Ọmụa udu ego. Mụ ụwa akpati nsị egbe ego mmiri. Anyị na-efe ego ka ikuku orire. Nwanne gbadu, ị bịarutego. Ebe efu be m. Enwere m nwere m oge. Ife abụrọsị ụlọ m arụkwa m ọma. Enwe m n'ope kampe nnọọ ya bụ ife dị ka ọgwụ ụlọ na ụlọ na-asatọ n'obodo a. Ị nwekwa ike inyo ebe a. Ife udene mafu ụgbọ nne ndị ọ bụrụ ọsị ya mana onwe ife mere anyị bara Ka njugodi isi na nke a bụrụ sọsọ ofu ụlọ ị nwere. Nke a wụ ofu n'ime ha ebe a ka m na-ezu ike m. Ọ bụrụ na onwe ka m si wee nweta ife na-agụ ike eji ezu ike ọ wee ebe a. Echi anyị gaa n'ụlọ fonu m. Fonu udu ego. Udu bunch, udu ego. Akpachi nsị. Ọgwa ashịrị igwe ụzọ bụ nwanne. Ịghọtago? Ọgwa ashịrị igwe ụzọ bụ nwanne. Hey! Agwa gwa m ya agwa. Ikechukwu na-atụzi ọrụ ndị ọcha. Agwara m na ịtụ ọrụ ndị ọcha na-akwụ ụgwọ. Ndị ọrụ na vileji na-emeghe. Nne Ikechukwu. Hey! Ife adịghị egwu ife nka na-agbakọ. Ife mere na ụmụ okorobịa be anyị na-eche na ọsọ ịtụ ọrụ maọbụ izu ori maọbụ ịbanye n'igwu igwu chandu ndọrọ ndọrọ ọchịchị eji akpata ego. Ọ bụrụ ya nwanne gị anyị na-ene anya, m ga-akọwara unu ka nsi kpata ego. Unu bụ ndị ọbịa. Feme bụ ka anyị bata. Ka anyị gbuwara unu agụ ego ozugbo. Maka a na-eme etu okenye na-eru udene akụtụ ngịga unu mara ife a na-eme. Ife nche abụrụ ori ka anyị banye. Hey! Ife nche abụrụ ịtụ akwụkwọ, ọ bụrụkwa n'ọgwụ ego. Ikechukwu ngwa zụ udu ego. Lemụnụ. Udu ego. Udu mmiri ego. Yipụ akwa gị bịa gị Udu gosi anyị mmiri ebe ebe ibi. Ngwa ka anyị jee ka ị kọrọ anyị Ka ihe e waa na-eme. anyị n'ọlụ. Ka anyị lụba. Unu unu ma unu mara m mara unu. Ịma ka o si dị m ife dị ka mgbara n'ihe mgbara isii ma ọ bụ ịsaa gara aga, oge mpa anyị nwụsịrị, ma na ọ nwanne mpa anyị nili ya mere ọka ọra m rapụ obodo magote obodo a zọghalịba wụghalịba tibe aka n'ife ọwụna. Nke bụ eziokwu na m ezuru ori, mana o nwere ife a na-eme ememe emerọ. Nwanne, ejikwu m ọnụ dị nsị n'obodo a. Agụụ egbusigo m. Bịa sobe moto solu na ndị ọchọ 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 ibu mmekwa nso otu amụta moto. So ofu ofu ụbọchị nnọọ, ofu ụbọchị ka anyị si ọrụ na-ana ntakwafu moto dara afọ. Ọ bụ na onye ọcha, ọ bụ na onye na-anya onye ọcha amasị ọkwa ya etinye ụkwụ moto na iwepụ nyelu ha aka, nyesielu ha aka. Nwere ife mbụ n'obi o ka m chọọ ka m pụọ. Onye ọcha akpọọ m bịa jụọ m mụ ekwere ekwekwe, jụsịa m, zasịa ya, ọgwa m ebe m ga-abịafe ya ruo ebe a. Ụbọchị a ka m gwakwu na eziokwu, digodu nno, digodu nni dị mma, digodo ezigbo nni ụbọchị a ka amụma ka amụma o. Ọ sị m ya bịa bụkwala onye ụkwụ ọkwọ ụgbọala ya ahụ na-ebugharị ya ebe ọ bụla ọ na-aga. Ma nke bụ eziokwu bụ na eji m obi m niile na eziokwu na-esie nrapụ ebe kwa nka m ga-ana mmụọ nọkọ mpanụ. Otu a ka anyị mebe tesiri aka. Ọ dịka m ọfụta m na m bụ ezigbo mmadụ, sị m bịa binyeli ya, nye m ụlọ soro ya ebiro lekọta m na-esi nri na ọkwa ife a ka emegide emegidezi. Ọpụta ofu ụbọchị zie m ozi n'ime abalị na ifu ego nwoke m abịala m, ndị ego ndị Amerịka yi m dọla falụ nde nde dọla ofu mmiri. O nwere ebe ọ sị m ji echelu na o nwere onye ga-abịa iwe ego a kuba kaka. M wee jee ebe a kwụrụ kwugide na chụkacha ndị eli ọcha. O nwere onye mfụ ife nkwudebe m na mgbe mgbe ubisi m ego ofu mmụọ na-asị mbụla ego a nwatọ mbụla ego a chọọ ụzọ mmekọta ji onwe m ọnwa dola onye ụbịam ebuka ahụ. Ka m gwa gị eziokwu, n'etiti ndị eli ọcha ọ sị na o nwere onye ga-abịa were ego a. Echigide m onye ahụ afụrụ m ya etiti ndị eli ọcha nna mfụkwa moto na-abịa nche na onye nwa ọ bụkwanụ Mr. Brown onye ọcha anị bịara ebe a. Ego ọ sị na o nwere onye ga-abịa were sị m ka anyị baa moto banye lie n'ọkwanụ. Ka ụbọchị agacha ka m chọpụta na ọnwụnwa ka nwoke a nwa ama o tesiezi aka kama nwụọ. Nwanne, oge ọnwụ nche n'ụwa agwụgo. Amara m ebe m ga-eje eje. O nwere ife ọzọ mma m ga-eme ụnụ abụọ m nwe nwa okpuru njikwa nnọọ nwayọọ baa n'ime buru akpa m na-atụtụkọ ngwongwo m n'ofu n'ofu, na-ebe akwa ime obi, na-asụ alịlị. Akpa aka m buzi nnọọ na-apụta. Onye ọkaikpe na-elekọtali ya ife niile anya wee kpọọ m nchekwọlị n'ọka ọ chọrọ m ego moto. O wee sị m na ọga anyị biela afa m n'ife onwe nke bụ na oke ife niile emechia m ụzọ anọ. Ghọtara ife m na-agwa gị, nwanne? Ka m gwa gị eziokwu, ama mkpa ego n'ọbụ kama ife mma na mmiri mmiri dị na ya karịrị mmiri iri isii. Ọ bụrụzi ana ọ gbara agba ife a dị m ka ma amarọ m ife oyi meyi ụdị ego a. Ifo a na-akpọ m abụrọ m abalị onwe m, kama eji m ụdị afụfụ nta na-eme mfụ onye na-ata afụfụ nyeli ya aka, mfụ onye ife na-esiri ike mmechi ya ọfụma. Ndị mmadụ wee kpọba m mkpu ego. Nwanne, enwere m ego. Ka m gwa gị eziokwu, ọ bụrụ na m nwere ego atọ m n'ime ego egoro ka m na-efe ego. Ụmụnna, a sị na ebunu na-azụ obi ọgwụ mụ na unu dị na mma. Ọkụkọ ada echefu nroli ọdụ n'udu mmiri. Nwasịrị unu bịa kaka jidegoro ife a. Kuba jide ife a. Ife a bụ akwụkwọ unu alụsigo alụkwa ya ngulu tinye mgbo. Ife ọdụ bụ ebe nlarụ na-anọ na ebe ofu ebe izu ike. O nwere ebe a na-esi nri na ebe a na-anyụ nsị. Otu aka ọ dị. Nke a bụ nke gị, nke a bụ nke gị. Ife ọzọ m ga-eme bụ na anyị si ebe a pụọ kịta, eje m tilu unu ego unu ga-eji bido ụwa. Mma enye gị nde naira 20, ọgwụ mmiri. Mma enye gị ọgwụ mmiri, unu ewelie gbawa mbọ. O nwere ife ada eri mmadụ eli, ịghọtago? Biko, ama m na o nwere ife ọbụma na unu welie otu ọma. Chelụkwa, chelụkwa, ya bụ na ọdịmma anyị na gị kamgbe eri ụwa apụbara m n'uche. I wee chetakwuo ka anyị si eti aka ihe gị ndu enye anyị garị, enye anyị garị, anyị enye gị nnu, enye anyị ose. I wee mekata wee cheta m ụdịrị ebe a. Hell, ụwa dịkwa egwu o. Onwero, onwero. Ya bụ na ilozoro enyemaka nyalee ọgụ ụbọchị gasịla aga, i wee lote o nna m ebe isi weta agazieli. Nwanne, ọ dịgokwa mma anyị. Daalụ sọ. Ife mee bụ unu pụọ kịta, unu jee gbaba mbọ onwe unu. Ọkwa ifo ebe ma oge ọbụla unu chọọ ịbata, ọ bụgoro unu ọ bụrụ anyị ga-apụ echi echi ma ọ emesịa njezikosi unu ụlọ m niile ebe a dị oge mgbe ọbụla unu chọọ ịbata. Ee, daalụnụ. Biko, ihe ị na-ekwu ka anyị ga-agabe, kedu ebe anyị ga-ebido ebido? Ka anyị ga nọrụtụ n'ụlọ, ọ bụrụ na ọnwa na-abụ na ịtọ ma otu arọ, ka ọ bụrụ na o nwere ihe anyị lụrụ ka enwee ike eji eji wee nye anyị ebe a. O nwere ebe anyị na-eje nke taa nke echi, maka na ibe ịfụrụ karịrị mmadụ aka. Ka anyị nọ n'uche n'echiche mara ibe anyị ga-eji ya wee melụ. Kuba. Ka ị na-achụ anyị achụ. N'ụdị one ọkwụ n'otu ka anyị nọrọ, nsogbu adọrọ. O nwero enwero nwoke ọzọ ma nwaanyị ọzọ m na-abịa ebe a. O si gị n'obi? Ọkwa n'ọnụ ka o si n'obi ka o si bịa ka nzikọ unu eburu nga bịa ka unu bute akpa unu ka unu bagodo n'ụlọ. O bidogokwanụ. Bịa, che, che. M na-arụ ọwụ. Ị chọrọ ịnụ isi ego? Ikechukwu, Ikechukwu, ichezoro na abụ nwanne nna gị. Ikechukwu, asị m, ọ bụ gị na-aka gị obi iji wee bịa ebe a na-ekwu ihe ndị juru gị ọnụ? Ikechukwu, maka na ijego ụzọ ije jee mee ọgwụ ego were buru ụgbọala a wee bịa, onye makwana mmadụ onye gburu? Nwanne m. Abụrụ nwanne gị, abụ m ọkụlụ gị, nwanne m pa gị ka m bụ. Ikwu eziokwu, nwanne m pa m ka egwu ewepụ ịgba ajọ ajọ afọ gị n'oge kwesịrị ịbụ nna m, mana ime ọfụma wee mee ka m malụ na mgbe mpa m nwụ na o nwere ọka ọra m ọmaka, mana o nwee ife nchọ icheta gị. Ife anyị na-ekwu kịta, ọkwa nwa ofu a na nwa ofu ntakịrị a na-ahụ ife nna m rapụrụ m ka iwelu maka na nna m nwụ ịkwa ya. Ma ị mago onye ga-akwa gị? Nwa gị nwoke ọ nọ ebe? Kedu ebe ọ nọ? Kwa ọ nọ ebe na ana m afị ya kwa ụbọchị, ebe ọ na-amakpube ndị akwụna na-amapụta. Ọlahụ n'ụlọ nkwụta, ọlahụ ebe nke ọzọ, ọlahụ ebe a na ebe a na a na-agba ụgbọala, ọla ife ọ na o tiela aka ada aga. Otu a ka ọ na-aba nga na-apụta, otu a ka ọ na-alahụ n'ụlọ mmanya a na-akpali ya n'ikpo ndị akwụna. Maka gịnị? Maka ajọ ajọ mmadụ gị. Nwa gị nwaanyị ọ nọ ebe akwụnakwụna? Otu a ka ụmụ nwoke si ebi amakpu ọfịa ma n'ụzọ. Ma n'ọfịa, ma ebe a na-ele nri, ma ụmụaka na-edina ya ebe ọbụla maka ajọ mmadụ gị ka e nwunye gị ịgba ajọ gị ka o ji rapụ gị. Ị nwero nsogbu anọghịkwa gịnị jụọ ese ọmụ a udu ego ọmụ ka a na-akpọ akpati nsị egbe. Mụnwa bụ udu bunch mmiri ego. Ịchọ nra mmiri ego, kpuo ego ebe a, were ego kpuchie ego ma afụzina gị anya. Anụ ọgụ gịnị were ya nwere ife nji eme iwe iwe wee ma egolu ngo akwụkwọ ebe a were ya zube ezi. O nwere ife nji eme kama abịa m ka m cheta agụ na ụbọchị nta achụọ na owele nchi ego ode enwere m ife cheta na ọ nka nka Ikechukwu a na-enwere ife ọ bụ mana ị ga-ata afụfụ ife imeta onyeala. Abeg bring see ya, bring see ya, ọkwa nama. Tinye aka n'akpa, asị m ọkwa na-arụ nwoke. Agbachasọ n'ụwa na enwe egwu amaịlụ. Akwa agbacha egwu n'ụwa na onwe naanị ukwu. Abụghị nwere nwayọ na-eje n'isi azụ na uru adịrọkwa ya. Ah. Nwata sị na nna ya agaghị arahụ ụra, ọ gaghị arahụ. Ikechukwu, ị bụ nwa nwanne m nwoke nke nwụrụ anwụ a na-ele. Ana m abụghị ọnụ n'ụbọchị taa. Ị ga-esi na nsogbu baa na nsogbu, si na nsogbu baa na nsogbu, si na nsogbu baa na nsogbu ruo mgbe ị ga-anwụ. Ọ bụ nwaanyị mụrụ gị, ma ị ga-ala site na nsogbu ụmụ nwaanyị ga-enye gị. Ekwuo m ya. Odogwu na-aga na iso gị n'azụ ngwongwo, na ikwu gị n'azụ ngwongwo. Na-akọzi n'akụkọ, achọrọ m ogologo akụkọ. Kwuo kpuo afọ ego mmiri n'one ọ gbagotewa ọgwụ mmiri na-anọ ịma ife ịkpọ aka oke ịtọ mara ife na mmiri 70 mara ife nwekwa ka ọ dị, mana nsogbu adọrọ, nsogbu adọrọ. Ọmụ a ụdọla ma udu mmiri ego mụnwa nwa na a si ife ị ga-emedebe bụ tụọla m akara ebe a ga-awụ ya ka nsogbu ihe ozugbo. Ife nji bụ ndọla man udu ego nu bụ na ife ọwụna agụ m agụ ana m enweta ya, ya ka eji akpọ m ojoo weta. Hello? Ka ebe na erutego m ebe ebe isi m chere gị. Biko bịa na anwụ na-ama m ebe a, biko. Ngwanụ ngwanụ, ma ọsịsọ o. Nwa dị. Tinye m akara ka ndọwa ilu gị ya. Ngwanụ, ka ọ dị. Ị chọrọ ịnụ isi ego? Kaka legodo na anya ebe nọ. Bịa Kuba, jee gwa nwa a na arụ m chọrọ ya. Onye nwa na-ere ana? Nna, jee kpọọlụ m nwa, jee kuolu m nwa a. Si ya na m na-akpụ ya dollar man bụ ego kaka ọkwa efu n'ọba. Ọmarịcha nwa. Ndewo. Efife ọma. Ka eke ime? Adị m mma. Afa m bụ Kuba. Afọ m bụ Kandi. Kandi. Ịma mma Ọ ha nwaanyị. ga-emere gị, biko? Ee. Ọga m nọ na moto. Ọfụ ha agụ. Ọfụ ha agụ. Sinu dị ka ndị a na-eke ụbọchị ụka. Wee sị m bịa kpọọ ọgụ. Na ife gị ga-adị ya mma. Ọ gaghị sị gị bịa kpọọ m. Iwe gbara bịa na bịa kpọọ m. Ke iche na m nwe onye akwụna akwụna. Onwe mma nji Biko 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 biko, achọghị m ịkparị mmadụ. Onwekwa mma njikwa gị akwụna akwụna. Ana m eche mmadụ ebe a, biko. Abụghị m ebe a maka nwoke. Ọ nwe onye m na-eche ebe a. Biko ewe n'iwe. Jee gwa ọga gị si ya na m achọ m ịbịa. Ịmalụ nwoke a, ọ ga-agbanwe ndụ. Onye ka ọ bụ? Biko biko, si m n'iru pụọ, biko. Nnọkọta na-akpasị mmadụ iwe. Na iso gị n'azụ. Odogwu na-aga na iso gị n'azụ. Nnukwu. Nnukwute ezi ọfịa ọhịa ọ bụ. Ọ chọghọ dị ka m kwuo okwu, ka m gwa ya onye na-akpụ ya. Ọ na-eme eri o nwekwere ka ọ bụrụ ọsọ aka ka ọ na-eche ebe eni. Ịma eziokwu, iwu tulu otu ira nnọọ bụrụ ibu kọbọ bụ n'ego sọsọ ịkpọ nwa a, ọ baa n'akụkọ n'anya ka ịfụ ka mmadụ si adị, ka nwoke si adị nkọ kaka. Odogwu. Jee gbutara m azụ a, jee kote ya, kote ya, kụziere ya ka esi eko ife. Oji ọnụ solu m ebe a. Ka m soro ya ije mụta ọrụ. Kekwanụ nwoke a ka ebe ọ nọ. Ọmọ mmanwụ eze nwaanyị tekwanụ. Adị m mma. Afa m bụ Kandi. Ka ihe m ga-emere gị, biko? Oke afọ m bụ Kaka. Ị na-anya, ee, ọ nwalụ ndị na-eti eti n'obodo a, ndị obodo a ji wee bili, ndị na-ekwu ife obodo ya, ife ndị na-ekwu, ife na-eme n'obodo a. Ọ chọkwara na efe Onye nwe onye? Udu ego, udu mọnụ, udu bọnchụ, udu onye nkụ n'elu ụwa. Gọs nyekene m obere ohere o ka anyị je ka anyị fịa. Eche m ọ gị nwe onye kwụsịrị m n'oge gara aga ka ị na-enye m nsogbu. Eji mụ na ụgwọ, biko nụ. Ka ị na-esogharị m, biko nụ. Ụnụ abụkwanụ maka ana m eche mmadụ ebe a. Ọ bụrụ maka m na-eche, achọghị m onye bụ udu ego gọwa, achọghị m onye ọ, biko. Ka ego ole ka o nwe? Biko, Nne, nụ. nne, ife nna agwa ya bụ ndị bụ n'ọfọ bụ ekwusi agwụ n'obodo a ka edozie gị, hazie gị, hazie gị ama. Chekwa, ọ na mana ọfụma adị m ka onye agụrụ na-agụ. Biko zuzupụ m n'iru, biko. Achọkwa m ịkpọ ndị uwe ojii kịta mekwere ka iwe wuo m. Na-enye mmadụ nsogbu. Mmadụ eji anya ahụ. Ọ dị ka ị na-echi ntị. Ego igwe na-aga n'ụzọ, aga n'ụzọ, onye rọpụtakwa n'ụzọ, kwanakwa n'ụzọ, onye mụ bịa n'usoro anyị ye, ka ịlacha aka. Ifugo na nka gị mma. Maka nnufe so nwa ikwere unu mkpọta. Ọ chọrọ ọkọrọ itielu m arụ. Ya bụ sọọsọ ili nni na ịṅụ mmanya ka unu ma. Akatụ m ya mma, aka m eri. Nwoke ka nnufe n'anya ọkwa ọkwa nwa a ka unu abụọ ji ghara ịgbatanwu na ya ka mfu ka esi eko asa. Ego igwe na-aga n'ụzọ, aga n'ụzọ, onye Ukwu eji eke asa. Raymond Okonkwo. Sabinus Okonkwo. Adị m mma, ndị m. Biko gbaghalụ ụmụazị m a na azụ azụ na-enye ha nsogbu. Afa m bụ udu ego, ma ị kpọọ m Dollar Man. Afa mbụ Kandi. O Kandi, afa ga nne ka m si fụ gị, o nwere ka ọ dị na ọmarịcha nwa ya otu a ọ na-aṅụ mana ụgbọ m a ntụ oyi dị n'ime ya, ịghọtago? Otu ị nọ ebe a, o nwere ka ọ dị, o nwegoro ebe ị na-aga ka mbulu elu gị ebe a ka ị kpatụkwanụ. Dollar Boy ka ọ udu ego ka a na-akpọ, biko. Kpọọ m Nna. Dollar Man. Hapụ m aka. O nwere m na ebe a na-eche agwa m ụmụ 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 be gị, ama m ihe mere na ha da anụ ihe. Abịa m ebe a maka onye ọgọ nwunye m kwụ maka ya bịa ebe a. O nwere m na-eche ebe a. Mana nwa, Ụmụ, ghọta m. hapụkwanụ m aka. Ghọta m ka m balụ gị ulu. Ife a m na-agwa gị, ọ bụrụ na ị kwele ya nra mmiri ego, mmiri ama gị ifu ego ede ka a na-adị Ewebe n'anya ọfụma. Atago m afụ n'obodo a ya o, ilecha mmanya eyi m gị onye onye ji ego azụ ka ọ gịnị? Eyi m onye anya agụrụ na-agụ? Asụọ m na agụụ. Ị na-asị m na ị nwere nke a nwe gịnị? Gbasakwanụ m onye kpatara obere ego ụtọ mmadụ aga anụ ihe ọ na-achọ onye ihe ọ ga na-eko n'ụkọ, onye ọ ga-eko n'ụkọ. Agwa m ụdị ndị ahụ. Chelu, achọrọ m mkpali. Ime nkịta na-akpọ ndị uwe ojii, emekwala ka iwe wee m nkịta. Nne, gee ntị, arụ m na-asọ mkpali. Esi na Dollar Boy kpatara obele ego, ego m ka ị kpọrọ obele ego? Ego na ka ị nwere? Nwere ego na? Bịa, bịa, bịa kenda kuba kaka, bịa n'ebe a. Ị na-ekoro onye? Ị ga-eme onye agụrụ? Unu emetụla m aka o. Unu emetụla m aka. Unu emetụla m aka o. Hey, unu na-akwụkwọ mmakwara o. Tutu, tutu, tutu. Ịma na ọ na-efe ego. Ị chọrọ ịnụ isi ego? Ọ na-efe ego. Ị chọrọ ịnụ isi ego? Dọlaman na-efe ego. Ị chọrọ ịnụ isi ego? Bute nwa! Bulie, bute! Bute, bute, bute! Chebe ya, bu, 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 ma bulie! Bulie, je, je, do, bulie. Taa ya. Oke, na mo. Bulie ba! Ba, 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 ba. Ah, ma, ma, me, jo. Mo si na fon. Na fon. Chiba! Chiba! Mwe, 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 mwe. Kuba, ogini. Biko, jene ebe a ka mkpọpụta nwa. Jee bụrụ nwa tụfuo ebe enu. Kuba, kuba. Kaka biko jee. Jee kpọpụta nwa. Ebe ka ị na-eje? Unu butere onye akwụbeta m ebe a. Jee na ogbupụ ya. Jee na ogbupụ ya. Jee bụ. M ga-arapụzili ya ọrụ. Ebulu jee, ebulu na. Emetụsịna m aka agụ. Ebulu jee, ebulu na. Chibo! Chibo! Kedu esi? Kedu esi? Hey! Ewo! Kpọpụta ya! Kpọpụta ya ebe a! Chibo! Kedu? Jee mkpọpụ nwa nwa ebe na-eme unu n'isi. Jee mkpọpụ ya! Ọkwa nwaanyị. Ịbanye ebe a, ịnwa anwa banye ebe ọzọ, ihe agba ọtọ chiri ihe gị tinye n'aka. Nwoke m jebụ nwaanyị ebe a. Okwu nwa kwuru ebe. Jee mkpọpụta nwa m ga-arapụzi ya ụlọ. Anyị bukpuru gị ya. Anyị bukpuru gị ya, jee buru. Ụbọchị elu mkpọpụta nwa. Ebulu jee, ebulu na. Achọ ọzọ na ome ya. Ọbịa! Ee, udu ego. Achọrọ m ịnyụ nwa mmiri o. Ka m tinye ezi aka wepụta ife m ji bụrụ nwoke. Afọ azịm ya. Udu ego, gịnị ka m mee ihe n'ụmụ ife m ji anyụ nwa mmiri o? Ee, nke kacha nke obi iwe wụ. Ekwu okwu ọsị ya bụ ọga, ya bụ ọga n'elu, ya bụ ọga na ya. Ekwu ọnụ na ọsị ya bụ ọga na ya bụ. Ọga nke kịta ga-aga gị n'ọnụ, ọ ga-aga gị n'isi. Afọ nke dị ojii isi pụta, asị nke mkpụmkpụ isi pụta, afọ nke dị ọcha isi pụta. Iwe ji agbatara anyị ọgba nche gbamgbọrọ mgbe o ji wee si n'ikuku wee pụọ. Ọdụ ala ya ya na ọdụ ala ya ya na. Tukwere m ihe bụ, tukwere m ebe akpara m dị. Agwa na-ekwukwa nkịtị. Ị chọrọ ikwu okwu. Kuba, kedu ife chọọ ka m kwuo? Kedu ife chọọ ka m kwuo na m lere anya afọ ọgwụ m odogwu m nke gbaka m isi bụ na odogwu m ụfọdụ ife ha o nwere ife fọrọ ebe a. Mgbe na-eche kedu ka udu ego ahụ udu ego ga-eji ala igbo odogwu. Amara m ife nke ebe. Kaka. Kaka. Mọ̀ọ́dù ego ya mụ tụmọ. Ife anyị ga-eme, anyị ga-ebili, anyị ga-ebili ka anyị chọcha ọ bụrụ onye dibịa, ọ bụrụ ndị owu mmiri, ọ bụrụ ndị na-afụ ọfụ, ọ bụrụ amarọ amarọ, anyị pụọ ka anyị pụọ ka anyị jee chọba onye ọbụla maka ife a dị m mkpa. Ka eke nke bụ na udu ego enwere odogwu. Dọlaman, ọ bụrụ inyere m ife ndị bụrụ nwoke. Ọ na-ekwere anyị eje chọwa ihe a ga-eme. Gịnị ka anyị eme? Ngwa ọma ka esi ebute ọgba njem n'ụlọ anụmanụ ga-achọta ka anyị esi wee mara ka anyị esi wee chọba mkpara anyị chọta mkpara anyị. Chọkwara m ihe Ya bụ tụmọ. Ọ bụrụkwa anyị na gị ya kwuo eje sọfụ eje. Ọkwa ndị ọkwa ndị gotere okwu a anyị so gị wee kwuo ochi. Dollar man na-efe ego. Ịma na ọ na-efe ego. Ị chọrọ ịnụ isi ego? Ife ha gara aga na ka ndị achọpụtara ife ndị achọpụtara ibu mmadụ bụ ebe a. Kedu ọnụ a ga-eji wee kee ya? Ka a ga-esi wee kọ na nwa udu ego, nwa udu bọnchị akpata ego, udu fem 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 na-efekasị ego, nwa na-efe ego ka ikuku osimiri. A sị na m enwere ozi udu na ngwongwo adịrọ. Kedu ọnụ a ga-ejikọ na-egburu mma niile? Ọ ka m ga-achọrọ ndị agha aka. Udu ego alapụta bụ udu ego, udu ego. A na-agba m okwu ịna-anụ ihe oge ọ bụla ibe ime ọga ị na-eme ọga n'ihe niile. Ụdị ego agwakwa ga-agwa ihe na-ewute mmiri ihe niile a na-eme eme n'ụwa anyị bi na-egosi na ọ bụ nke ụmụ ọga, nke ụmụ ọga. Ịmụrụ ọga na nwaanyị, ịmụrụ ọga na ọkụ, ịmụrụ ọgụ na ihe niile mekọta ọga mmụọ ọga mụrụ ọga jebe n'ebe ege ntị bịa nọ. Ndị ege ntị. Ka efi na-ekwe ọ dịzị aka ọ na m ezoro buru ibu a. Ọ bụrụ ife, ọ bụrụ ife ire anya ka m Ọ gaghị izu ike anya ka ị na-akọlụ. Onye dibịa gwara anyị sị n'oge anyị ga-eji wee nwee ihe a ime anyị anyị aṅụọ onye ogo na-ekwesịghị. Ihe bụ ife anyị nọ n'ime wee jee weta ọgwụ a. Ife anyị nwere ọkwa m sị ka anyị gwụọ ya ka anyị nwere onwe anyị. Unu ekweta, unu ajụrụ. Imere ezigbo mmadụ, imere ezigbo mmadụ. Ebe ọ bụ ije tata anyị ga-eso yi ịgbanarị ya n'ọsọ. Aka bụkwa Dollar man, ọnwụ ka bụ udu ego. Ana m efe ego ka ikuku oribiri. Onwere ọrịa, onwere na ọ na-ya enwere odogwu bụ nsogbu anyị. Odogwu na-anwụ ala kịta, odogwu gbaziri dị mkpa na ife anyị ga-eme. Ife anyị ga-eme, ife ọrụ amarọ ka a ga-eme ka a ga-eme elu chee ka m bịago. Ife ọrụ amarọ ka a ga-eme ka a ga-eme elu. Ịma na ọ na-efe ego. Ị chọrọ ịnụ iyo? Ngwongwo eji n'aka na ikwu gị n'azụ. Ngwongwo na iso gị n'azụ. Ngwongwo odogwu na-aga na iso gị n'azụ. Ngwongwo na ikwu gị n'azụ. Ngwongwo. Abeg bring siya, bring siya, ọkwa na-arụ nne m a. Tinye aka n'akpa, asị m ọkwa na-arụ nwoke. Agbachasọ n'ụwa na enwe egwu amaghịrị. Akwa agbacha egwu n'ụwa na onwe naanị ukwu. Abụghị nwere nwayọ na-eje n'isi azụ na uru adịrọkwa ya. Ah, biko were nwayọ na-eje n'ife anụ na egwu atụrụ dị gị.